Okemba, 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 I would like to introduce Ikamata na mwafibo bagwe Ndibo kweze Ibamaka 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 Ichuku kasire kasire Ibamaka Joy Ibamaka Telempani Ibamaka Joy Ibamaka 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 ndewonu ụmụnne m na ụmụnna m ebe ọbụla unu nọ ana m asị unu ndewo taa bụ taa ihe anyị nọ na bụ ya kpọtụba Igbo amaka Igbo ndị ọma Igbo eji eje mba ihe m ji sị na taa wụ maka na onye mụ na ya ga-ekwu ya bụ okwu onye mụ na ya ga-akpọtụ taa biko achọbeghị m ikwu ya mana ka m bugodo ụzọ gwagodo n'onwe m maka na onwe m juru m afọ nke bụ taa o mechekwa na ọsọsịa aha m bụ Oriakụ Ngozi Nwosu biko nụ unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa dịka m si wee kwugbuo mbụ asị m na taa obi dị m aṅụrị nnọọ nke ukwuu ana asị m na ọ ga-akpọtụ n'ihi na onye mụ na ya nọ ga-ekwu okwu ihe gbasara ịma mmadụ ịma na ndị a na-adị eme ihe onyonyo o nwere aha ha na-eji aga ụfọdụ eleje anya unu eche na aha nne na nna ha bara ha mana ọnwụ ha otu aha onye mụ na ya ga-anọ ga-akọwa onwe kọwa otu o si wee jee kọwaa uwe a na ihe niile ka unu wee marịa maruo ya ụlọ onye ahụ ọ bụ onye o biko nụ ndị ụlọ ha kelere na m Clit the Drunk ọ bụ onye oke mmanya ndị iwu mmanya a na-ekwu maka ya unu aghọtabe maka mbido kọwaba si na isi mbido ruo n'isi njedebe ha ebua anwe isi ọṅụ mmanya biko mmanya ahụ fụ ogo nyafụ ogo ndị ọcha si it fouldn't it cannot fall bịa omefo nyafụ ogo ka anyị wee mee ife a kekọ ga-esi fo chi nyafụ ogo ka anyị wee mee ife a mmebi ven ọ dị mma ọkwa taa ọ dị mma kedụ mgbịrịmgba nke m ga-eji mụ nwe ụbọchị ịkpọ mgbịrịmgba nkụ egwu ngwa na nke akụba ma ọ bụrụ na ọnya ka ịchọ ịkụ ngwa kụba ya nya bụ mgbịrịmgba nke gị ajọ m ịma ewe ndị ọma na-ege ntị na ahụ na nna taa bụ taa biko nụ ihe anyị nọ na bụ ịma mmadụ biko Clint ndewo nwanna mba chelụ gwafa m ga-agwa ha ezigbo afọ Igbo m ọnya ka m chọrọ na ikwu ife a maka ka ịkpọ m Clint kịta lebritụrụ m echichi biko na ụmụ ibe biko nekwenụ nwoke ma ihe ngwa ndo isi ya n'ọkụ ị na-ekwu ka ihe esisi ị na-esi biko ka ihe isi ji na ụkwa oke eche m nọ osikapa na akwa na nwanne m nwoke obi gị dajụọ obi ya dajụọ biko tichasị anya biko ọ dị mkpa na Igbo ndị ogịnịkwa ka ọ ngwanye m biko ị na-enyekwa nsogbu o ụbọchị mbụ ịmana eji ntu wepụ aka
wepụ aka hapụ ya nọ mana ntụ dị oke hapụ ya nụ biko ụmụnne ajụjụ m chọrọ ịjụ ya kịta ọ chọrọ ka anyị hapụ ime ihe mana ọ achị ka ọ tụrụ maka na anyị ga-eme ya anyị ga-eme ya biko Clint achọrọ m ka ị kọọrọ ndị be anyị afa gị kọrọ onye n'isi afa nne na nna abụ ọgụ biko na nkenke afa m bụ afa m efu na ya bụ nkenke ahụ n'ogologo wee wụrụ gị ogologo ọfịara arụ ehi ga-echetanwu ogologo afa m ma kpọọ ya kpọrọ ya n'isi bụ Chukwu ga-eme ka afa m efu na n'akwụkwọ ndụ dị n'igwe mana ọ bụrụ ihe m ga-apụta na-akọ oge ọbụla so just wale na afa m efu na mana ewezughị ihe niile Chukwu ga-eme ka afa m efu na n'akwụkwọ ndụ dị n'igwe nke a bụ afa m then Clint abụla afọ oyibo m ya bụ Clinton then igwe mba bụ afa nna m mana ifchọ ịsụpụ afa m ọ dị mfe Chukwu ga-eme ka afa m efura n'akwụkwọ ndụ dị n'igwe chikwe ụdịkwe kpenregwe dị regwe eme mede engwe ozugo ma gwazi aha obodo isi atọ na Igbo ndị ọma na-ege ntị anyị anụgoni anụ ngwa gwazi aha obodo isi obodo mpam si ka nsi mpam bụ ụzọ si n'obodo a pụta mmụọ wee sizie n'obodo a mana ịgafe obodo anyị si onwe mpaghara dị n'akụkụ obodo anyị isi ya ka anyị gachie obodo a ka anyị nata ike agwụgwọ m ebe nje kịta oteka Chineke afọ obodo m kezi afọ obodo m ebe ọ bụ na ịnatago ngwanụ ka njụzi aga ajụjụ nke fọrọ afọ isi na ebe nna gị si ka isi aga m agwazi ha gị na ọ bụ ihe ịchọ ka ha mara mana mpa m si obodo m wee jee n'obodo mma m wee mụta mma m mụ a wee pụtakwasịkwa n'obodo mpa m mana mma m pụtakwa n'obodo nke ya nwa o nwere afa so obodo mma anyị na obodo mpa anyị wee bụrụzi obodo mma anyị je hapụ obodo nke ya wee gaa na nke mpa anyị si wee pụta mana nwanne mpa anyị wee tọzie mma anyị oge ahụ mma anyị pụtara n'azụ ukwu pọpọ wee gaa gbadazie n'ebe akọ ubi ihe nke ọ gịnị akụkọ ndụ m ka isi m kọọ ama akọnye ya ka si kọọ obodo isi ịda n'enu ịakụwa mmadụ isi ebe esi m agụkwu nri agụkwu nri a ga-ewe gu ukwu nri Igbo ndị ọma na-ege ntị o si agụ ukwu nri exactly asụnye m ya n'oyibo ọzọ ọmụjụọ jụpụ jụọ udo ga-adị ngwa ka udo ngwa bụ ya na-apụzi ha na mmụọ otu anọ njụọ ugbu a udo ọ ga-adị nwekwa ike gịnị ka ị na-afụ na ndị ga na-efela aka ọ bụrụ mmụọ aka m n'ebe a ka na-afụ aka m ọ dị ụfọdụ oge aka gị nụnụ ngwa ga-agwụ aka gị ọmụ ga na-agụlụ gị aka nke gị nwa ọmụ na gị nwe gụọ ya na nke gị ịgwụọ ya gwazie m ọnọdụ anyị aka nọ n'ụdị n'ebe a ekwekwana ka nsụ oyibo asụkwana maka ịsụọ ekpote efi eziokwu nwanne m nwoke biko ife nchọ ka ịkọwala Igbo ndị ọma na-ege ntị ejikwe m Chukwu wee na-ayọ gị okwu ahụ ọwụ ọkwa nke eme kịta imebisie nya bụ ife biko rapụkwa mmanya ka mmanya a ka ọ hapụ gị achọrọ m ka ịkọwalụ Igbo ndị ọma na-ege ntị akwụkwọ ije na otu esi wee bie ndụ gị mbụ tupu ị bụrụ onye ịbụ taa gwakwafa ma o nwego ebe ịlụ bụ ọlụ tupu ị bụrụ onye ịbụ
akwụkwọ nje mana akwụkwọ nji je ka akwụkwọ nje ịma onwe echelu hapụ mmanya biko ka mmanya hapụ gị ebe taa akwụkwọ nje ndị be anyị ọ na-aṅụ na ngwọ na nkwụ na-abịa ihe m ji eku ume awụ na onye mụ na ya nọ biko nụ nsogbu ụdị Igbo ndị ọma na-ege ntị biko nụ taa bụ taa na-esonụ m na onye mụ na ya nọkwa n'ebe a bụ ọṅụ mmanya o mekwuo na mụnwa amaghịzikwa ma opito ka mụnwa ga na-aṅụzi mana ka o si na dị otu ọbụla unu sifu soronụ m na njem ihe m jụbụrụ zamia biko kezi ya ahụ eju afọ obodo agụgụ nri ọ bụ ihe m jụrụ amakwanụ m hey ịma na isi adịrọ m mma ebe a nọ n'egodi ya na isi adịrọ m mma afụgo m nakwa na anya dịrọ m mma o nwere ihe dị mma ebe a ozugbo ngwa chelu ka m gwazia gị ihe m jụrụ gị bụ gị gwa Igbo ndị ọma na-ege ntị akwụkwọ ego o nwetụgo ebe ịrụrụ ọrụ na-abụghị ihe na-akpa amụ gwa ha na ndụ ibitugo mbụ tupu iwuru ihe ịwụta odogo anya odo mana ọ bụrụ n'anya maka ndị anya odo anya odozi niile odo niile odogo na ntị na ntị ka o si ebe a bata esikwa n'ebe a pụọ ndị oyibo na-akpọ ya amelisate anụgo m ya ka nna chikwu anụgo m ngwa akọ na anụmanụ ndụ m bido na mbido ruo na ebe a nọ ebe a aga m akwụkwọ na Chiazọ Atakara si na nke ahụ makpuo ekulu ama m ife a na-akpọ praịmarị skuulu n'oyibo so m ga-akpọ ya praịmarị skuulu nsi na nke ahụ makpunye ụwanị sekọndịrị skuulu ebe a ka a nọ wee mee m onye isi ndị nchịkọta ụmụ akwụkwọ oge nna chịpụp nchịkọta ha chịcha ha chịa ka ibuli apụfa gbafuo baa n'ụlọ akwụkwọ na-akpọ Institute of Management and Technology Enugu IMT Enugu o nwere afọ Igbo mana eji Igbo kụziere anyị oyibo ka m bụ ebe a wee gwụọ ihe ndị ọcha na-akpọ Fine and Applied Arts ndị nka na ụzụ mana ndị na-ese ihe ọ bụkwa ndị na-ese ihe ndị na-ese ife ọ bụrụ na anyị na-ese alịbọ ọ bụrụ ọsịse otu a ana ọ bụrụ ọsịse ana ọ bụrụ ọkwa isi okwu isi ife anyị na-apị ife apị anyị pịchaa anyị ese kpụọ ọkpụkpụ ghọtanụ ka ihe na-ayị unu ga-aghọta nata so mmụọ achọrọ m nke ndị na-apị ife maka ịpịcha ife otu a aka gị niile aralụ ka ndị ihe a na-akpọ tubantaya nzu si na meme sofa asị ka nsoro ndị ndụrụ m ihe ya dụwa nsị mba maka idupụta mba achọrọ m ma asị akala aka gị mmewelu akwa kwachie akala aka m achọrọ m hapụfa wee soro ndị na-eji uli nke ya na-ese oge mbụ ụlọ kedu ife a na-akpọ kọlọ n'Igbo Chineke nna mmụọ biko ndị na-ese ife na-eji kọlọ ese ife kọlọ kọlọ wele ya na-esezi ife osise ọ bụrụ osise
alịbọ na ọka na-akọ ọsịse ike ga-agwụ m n'oge so esokwa m so ifugonu imego m kịta oyibo abatabago m n'ọnụ ike gị gwụzi ike mụ agwụ onwe m n'obodo m ịmakwa n'obodo anyị ka m jecha obodo anyị mpụta na-apụta na-asị ha ka o mechaa ka mbazie moto ntụgharị nekwa ka a tinye nnukwu ihe kezafia eji ezu ozi ede ya n'oyibo -1 full ya onye nzuzu anawago awekụọ ha na-akụzi ihe mmemme na-aṅụrị na mapụ abụ m nsogbu dịrị onwe m ya bụ ịbụ nsogbu dịrị m nwa ebe m bụ nsogbu dịrị onwe m gị nwa mpụta hapụghị ka na ajụgo m aka m na akụkọ ndụ m ka m pụta na ebe ihe ọsịsa si mba oge nka nọdụ ebe a ka m pụta na-eche kedu ihe m ga-eji ndụ m mee maka ndị na-ese ife ha ncha niile ego ha a na-enwe ezigbo ego ma ha nwụọ nsi mba m ga-anọrọ ndụ rie ego nke m achọọ m drink ha wee chọba ihe m ga-eme mbụ m ụzọ wee na-agụ egwu oge anyị ka nọ n'ime skuulu na-agụ egwu n'ụlọ akwụkwọ anyị na-agụ egwu ama m onye zite ị nwere ike ịgụtụ egwu ahụ otu anụ ha odundị enwere ike ịgụtụ egwu ahụ ọrụ mụ na Mr. Rock bụ obodo edelugo ọmụ na ya oge a ka anyị gụcha oge a wee jee palụ ije ihe na-eme nke ya na-akpọ ihe ndọrọ ndọrọ onye ga-ebu ụzọ onye ga-ekpe azụ anyị abụrụ onye nke abụọ na Star Quest egwu niile agụcha oge a mana oge nka na ụlọ akwụkwọ na-agụ egwu ọma m onye buru Two-Face wee bubata n'ime IMT buru si Benue bubata IMT asị m chalụ ka onye agụ egwu ka o buru ụzọ gwọ maka ọka bịa abịa just relax na-asị kekwa nke bụ relax so ya buru ụzọ gwụọ oje ka ọ ji ọgụ egwu gwuchie egwu achọba m achọ ka onye meghe ọnụ gwuo egwu ọkada ka m ji na obodo wee deru obodo debido m n'isi nje chọba kedu ihe m ga-eme oge nọ n'echi ya akpọ anyị na nzukọ anyị na-eme mmadụ ncha niile ga-anọ ịmago ndị na-eme ihe mmemme ka anyị nọlụ ka anyị kpaa ka anyị ga-esi mee ihe niile asị oke ngị nwa buru ụzọ gụọ ihe ọbụla ị ga-agụ ịgụcha onye nke ihe ọbụla ị ga-ememe onye nke ihe ọbụla ị ga-ememe everybody mmadụ ncha niile na-eme ka ọ na-eluzi n'akwụkwọ m ncheta ofu nwoke n'obodo anyị onye ọ na-enedo anyị n'obodo ma anyị na-bịa anyị bịa township nwoke afịa bụ Skatamojo o jee gbucha efi sụcha ji na ebe na-eme mmemme anyị nye ebele egwu ewelu mmanya kwachie ya anya ọ natazi ya anyị nwa na-ata afụfụ ya Igbo ndị ọma na-ege ntị obodo ederugonu ọkwa jiji mana ọ na-aṅụ na nkwụ na ngwụ na-abịa Igbo ndị ọma na-ege ntị tụmatụ ndị si esi wee na-abata biko nụ onye mụ na ya nọ ebe a bụ Clint the Drunk ama nna onye ọbụla na nkwụ na-akwazi anyị na-ekwukwa n'okwu ya bụ ịma mmadụ mana otu o si dị eche m na anyị ga-amasị onye ahụ ama bifo anyị ana biko nụ soro na anyị akọsibe m ihe na-akọ
ka m pụtasị mbọsị a nke mbọsị nke nọ o nwere mbọsị na-akọ maka ya ka m na-azị na-echekere ya na-eme skata mojo ka m nọ na-akọwalụ unu daalụ skata mojo je mechi ife ọ na-eme anyecha mmanya ebele ego nke enyi ya o were ya tụkwasị nwụkwasịkwa ọzọ ọ na-abata ọ na-ada ọ dalụjie n'akụkụ nke a ọ dalụjie n'akụkụ nke ọzọ osu ukwu esi na echedo nwoke mmadụ ọ na-ada na-eme ihe niile ọ na-ekwu na-eme na-ekwugheli mpụta ebele nwa ka mbụ ga nje n'iru onyonyo dị n'ụlọ nnebe onwe mmanya ndagharị bụ otu ahụ ka mmadụ na mege nweta ife ọ na-eme chelu ya bụ ihe na-akọwara Igbo ndị ọma na-ege ntị kịta bụ onye aṅụrụma kụzilu m anya wee nweta ya bụ afa gị ọkwa. Thank you. Daalụ dị. You don't know. Now you know. Ọkwa m agwago na bekee anyị na-asụ. You don't know bụ abụrụ bekee oyibo. Gịnị ka ọ bụ? You don't know. Udo nnọọ. Nwekwa bekee ịsụ ebe a na-abụrụ Igbo. Ị na-ekwu na bekee anyị na-asụ bekee anyị na-asụ ịma na nsụọ bekee n'olu Igbo sọsọ ndị Igbo na-atụgharị bekee tụgharịa ya ọghọlọ asụsụ Igbo otu onye anyị erika Igbo erika ahụ anyị nwe ihe ndị ọcha na-akpọ powerful maka anyị na-ejido asụsụ Igbo tụgharịa ya ọghọlọ asụsụ Igbo ndị oyibo pụta asị gị go and turn there ịsụ ya na Ingili Igbo ọ bụrụ gịnị jee tọnụọ ka ebe ụọ si wee baa na tọn ọrụ anyị tinye ụọ n'ime tọn jee tọnụọ sụọlie onye oyibo jee tọnụọ ebe ọ ga-asị what hell you say man yeah. You are jumping around asị gị ị na-ajọmpụ gharị kedu ebe gharị si wee baa na jọmpụ ọrụ Igbo ntụgharị witụgharị jump ọrụ jump gharị hey man we don't know what you're talking man mana ejigo m uche sụọ Igbo karịa ndị niile na-abịa ebe a ife ya pụtara ịtọgo atụkwa m atụ ekwu m ekwu atọkwa m atọ atọ anọ ise amarọ m nke ọma na ịtọgo onye kpọ nkịta ebi ụka chụpụ ya wepụ ya ama m egwu a anyị gụ ya o Chineke ị na-echetakwa ife onye akpọ nkịta bịarụ ebe ụka kpọpụ ya echezogo m nke ọzọ abịago m ọkwa ngwa akpọ m mbịa anị ka anyị nọzi abịachago m abịa na ka ọfọ mụ na gị onye daalụnụ unu abịago na oge Igbo amaka tata ọmụ bụzi onye isi nke ya na-akpọ ife biko gwa ndị be anyị afa gị ka mmalụ ife anyị na-eme ekwu m ekwu ọkwa m ekwu gị na taa bụ taa ya kpọtụba na tupu ọ na-esi ebe a pụta unu ama mmata si ya amata kedu ya achị mata unu chọọ onye unu ga-amata Jeta amata ọnụ ya Zak amata ọnụ ya ha ncha bụ ndị be amata abụrụ m amata abụ m igwe mba agụkwu nri Chukwu ga-eme ka afọ mmefu na n'akwụkwọ ndụ dị n'igwe that is ọkwa hay fever hay fever ịma fever ị na-enwe ma mmadụ pụta tie hey inwebe fever hay fever ọnya na-eme m ịba ịmana out bụ asụsụ Igbo ndị mmadụ amarọ
out ọ ewuchimo ịkpọbiri ya out adị bad ife niile ndị mmadụ amara ozugbo biko ka anyị wee kwuo n'okwu ka ha wee mara onye bụ unu ama na roundabout n'Igbo bụ mpaghara unu pụta na mpaghara nke a n'ihi na nsogbu adịrọ you don't know na you know ozugbo asị nga ozugbo you don't know onye mere ihe nke ọ gaghị adị anụ ọnwụgo thank God chukwu na ekene dịrị gị na onye anwụgo ọka eje tụgharịa ya mbịa chọba akalaka ọzọ otu ọnwụ mmemme otu a ị hụrụ ihe ekwu kịta na onye ahụ nwụrụnụ aka eme ije chọwa akara aka ọzọ biko gwa Igbo ndị ọma na-ege ntị gịnị mere kedu ihe mee iji wee ọ bụrụ ịkpa mmadụ amụ bụ ihe fụrụ ịma na ịkpa mmadụ amụ bụ o so na ihe kachasị ike ime n'ụwa maka ịpụta chekenele usoro nu wee fụ ife anyị na-afụ usoro just nkịta just nekene na ya otu o si wee dị mpụta ịgbagote n'elu ebe ndị mmadụ ga-anọ wee fụ gị ka ime ife ka ha chịrị ọchị chekenele ife a na ndị mmadụ niile otu agha ncha niile si wee kwụ ụgwọ ha kwụọ ụgwọ ka ị bịa mee ha ka ha chịrị ọchị ya wee ofu abụọ ị marọ ndị nọ ebe a o nwere ndị nke a chụrụ n'ọrụ nwee ndị nke nwunye ha na-enye ha nsogbu nwee ndị nke di ha bụ nsogbu ụwa niile dịlefa nwee ndị na-amụbe nwa nwee ndị mụ nwa mana nwa ha ọkamma na ha mụrụ nwee ndị moto ha ụgbọala fa akpụgo ha isi ebe a na-enwe isi nkwọcha ụfọdụ ndị eche na ego ọwọkwa ego nwee ndị afọ nto a si n'obodo ya ọwụrụ afọ biya ọbụrụ biya na-eme ya ọwụrụ nni na-eme ya agụ jifa mana afọ tokafụta ya ndị ogwumaga na ji wee bọọ sọntị ndị niile anọcha ebe a ngwa ga-apụta mee ha ka achị ọchị kedu ka o si wee dị gị ka ọ dị mfe ịpụta ma ụfọdụ oge mmadụ nche niile ga na-achị ọchị ofu onye nọ n'ofu ebe a na-emelụ gị aka ọ dịghị ka na ihe na-eme nwe isi ịkọlụ gbada onwe mbọsị nọ na-eme ihe na-eme na-ezuzu kata ofu onye nọrọ otu a na-ene m ọnụ onye ọzọ anya ya pụta gịnị ama m ndị ọ dị nke na onye ihe niile na-eme ada enweta ya mmenu mani emekata m di na alụmani na-atụgharị na-eme ihe niile ka mmanụ na onye a ga-achị ọchịrị ọchị ike gwu m ndị mmadụ na-anwụ n'ọchị o mana onye nka nsị onye a kwesịrị ịchị ọchị a ọchịrọ Igbo ndị ọma na-ege ntị biko na aṅụ na ngwọ na nkwụ na-abịa oke ha napụ oke a ga-apụ m ga-finish ya m ga-efu Igbo amaka ndị Igbo amaka Igbo amaka ndị Igbo amaka Igbo ndị ọma na-ege ntị tụmatụ ndị si esi na-abata wee na-ekiri anyị n'ife onyonyo onye mụ na ya nọ na-akpakwanụ nkata ka unu wee malie ọfụma bụ Clint the Drunk mana onye nka ha ọ dị egwu ama mụ na ga-amachakwa ya biko nna m dịka otu anyị si wee na-ekwu achọrọ m ka ị kọwalụ Igbo ndị ọma na-ege ntị kedu ebe isi wee fụ ya bụ afa ịbala onwe gị Clint the Drunk mana Clint the Drunk mana maka ya omimi asụsụ Igbo asị Clint onye anwụrụma ị na-eme ihe onyonyo ede Ngozi Nwosu
mama ya ihe ime na di ihe ime ka nwalụ na ime ka onye hairdresser onye omisi onye na-emezi isi onye na-emezi isi ede Ngozi Nwosu omezi isi Ngozi Nwosu ka ihe ga-ekwu kịta ga-akpasu iwe osi nri mba maka Chukwu Ngozi Nwosu onye na-ese ife segbukwa onwe gị ọ ihe ọsịse se unu bụ ụmụ nwanyị ọrụ ya ka unu cha niile na-ese unu pụta ka unu si n'ụlọ pụta achalugodi unu esere ihe see ihe unu na-ese ụfọdụ oge anya unu Chukwu na-apụta inye gị ngọzi kịta ọ ga-enye gị nke gị maka afa gị mana ndị nke ọzọ a na-eji etecha ihe niile abịa inye gị ngọzi n'anya ọ bụrụkwa onye a ka ezi mụ enene ihe na iru enye ese na foto ọ bụ na-esekasị gị ọ bụrụ onye achọ afụrụ ya ewechi ihe blessing ngọzi nwa emechie ebuchi ọzọ a na-asị Chukwu onye inye anyị ihe na anyị afụrụ ya o na-emeba mana onye apụtazi n'ime abalị sọsọ n'ime abalị ka a na-enweta ngọzi na-ezigarufa maka n'ime abalị ga-afichachago ihe niile ụfọdụ oge mma ndị jegote ihe ga-eme ka arụ agbacha ọcha ebute di ahịa nwasị oyikwa ya ọmana onye nke ebe anụ na-eji ebe a na-acha ebe anụ dịka a na-afụ ihe niile na-eme kedu ihe na-aja so unu na-ese ha so mụa Clint mpụta n'ife ahụ eme mme ka onye aṅụrụma ede gịnị Clint onye aṅụrụma afa mbụ Clint kedu ife na-eme ana m eme ka onye aṅụrụma so Clint onye aṅụrụma Clint the drunk ifụrụ Shegu Arinze the criminal onye ori Jim Ike eso n'azụ maka na ịkpọ Jim Ike o gbujekwe Jim Ike nwanne m nwoke Jim Ike onye si na onye amara onye ke ọwasị ọkarọmụ mana egwu ya ji atụrụ mbụ ịma akamiogo akamiogo anyị ma na akwụkwọ nsọ David bụ egbu Goliath ọ bụrụ the other way so ọ dị mma biko hapụ m nnọọ hapụ m biko a ma ayọzi ayọ biko ka ọrụ Igbo ndị ọma na-ege ntị n'ụzọ isi wee gagide wee dị otu ịdị onwego ụmụ ihe dị agha gbochiri gị ndị polisi gbochiri m maka oge n'ụzọ a ka anyị na-abịa o nwee ebe anyị lụrụ ndị polisi na-akwụsị ndị mmadụ agbochi anyị na-akpacha ahapụ anyị agafelu then ruo n'ebe o nwee ebe ọzọ ụzọ adịrọ mma anyị echelụ ndị mmadụ jiri nwayọọ na-aga ya esozi afa o nwezi oge mmiri zuru anyị amazi ka ụzọ si wee dị mana emechaa gacha wee lutezie ọkwa oge anyị na-abịa Lagos ka ị na-ekwu ịkọwara ọnụ mmefu a otu m esi ghọta ya ọ dịkwa ka polo na ndị mana ndị akọrọalụ m ya afụrụ m na mmanya ahụ ị na-aṅụ ọ na-emetụta gị n'isi ka m na-azụ maka otu isi were mkpịsị ya wee na-atụ otu nchọ anya mma afọ ya ama anya m ga-eji wee na-achọzi anya nke ọzọ anakwa azụ anya ma anachago ihe m chọrọ ịjụ gị ugbu a ọ bụ na ịsaghị ya mụ na gị anya anyị emejuo onye afọ ma like imeju ya afọ especially ma ọ bụrụ na o nwere nri dị ịma Ngozi Nwosu onye osi nri Chineke ka imejuo ya afọ drum ya mmazi ya ọ dị mma mmazi ya ka anyị wee mejuo ya afọ
ịmanzi ya maka nni ya bụ mmadụ na gị jụọ m biko. ọ dị mma ihe m chọrọ ịjụ gị bụ kemgbe iji wee bụrụ onye ama ama wee na-eme ihe onyonyo na-aga na-abata ịma na tupu ị bụrụ onye ama ama o nweburu ụdị ndụ ị na-ebi mgbe ahụ kịta ị bụ onye ama ama achọrọ m ka ị kọwara ndị nọ n'ụlọ onwego ihe maka na ị bụ onye ama ama mere gị ịkwụsị ibi ụdịrị ndụ ị na-ebi tupu ị bụrụ onye ama ogwefuru m ana m awa anya aiwa anya that is ọnụ oyibo ka nsọ ya na m ga-asụ nke a n'oyibo ana m awa anya ka nsọ ya n'oyibo ana m awa anya oyibo ancha bụ ife onwere ife na-emebu mmadụ emekịta ihe ọbụla nchọrọ mmemme ya o nwekwa ihe ma mmemme nwoke taa ka m kwụsị eziokwu maka ọnwa ebe m ga-eje kịta ọ bụrụ na m achọrọ ije m ga-ejenwu onwe ụfọdụ ebe ị ghachi ije ị ga-ejenwu mana itinye isi gị na ụmụ ala ihe darịkọcha ya ọsọ gị ga-adụ onwe gị ọdụ ejekwa n'ebe afọ ọzọ onwe mbọsị nje ụmụ ya na-akpọ mama put ebe na-eri tinye rie mama tinye rie ebe a ka nje wee nọlanị ife nri ụdịrọ nri ama m ka esi agba mana ife nkwa ụgwọ ya azụ m ụmụ Israel mbọsị ya site mbọsị ya ruo kịta ọnwa onye mụ na ya na-alụkọ onye ka na-ezizi kịta maka anya fụ m ife uwe mbọsị nna akpa m dịka ọgwụ ịma kesafia a na-agbacha ahụikere ahụ gbachalụ m akpa m ka ahụikere ife niile ewizizi nwezi efe ọnụ ntọgbọrọ chako mana igbo megide na ị ga-enye ha ọ megidere mana ha nwa megide na ị ga-enye ha nwa ha megide tụale ịjụ ịtọgo gị na-ajụ ya na ịmarọ ị na-ajụ ka na ịmarọ tụale baba ịnụ ara ụda biko tinye aka n'akpa ka ị wee nwere onwe gị ọ dị ka ọ bụrụ sofu ebe ọ bụla ebe na-abụ itinye isi ka ụgbọala gị ka just park ya dọba ụgbọala gị onye marọ esi ebe o si tikapụta si gị tinye otu a tinye otu a bịaba ịmakwa mbọsị mmụ ịnya ụgbọala o tego mmadụ onye na-amarọ ọmadị anya baisikụl a na-asị gị na-abịa ada ezighị ụzọ n'ihi na gịnị mee ịpụtazi asị gị anyị nọkwa ebe ahụ amụadebeghị ebe a ị gacha pụta asị ya baba kedu ihe nwe maka ụmụ Afrịka amakwanụ ọ na mesoro n'ụmụ Afrịka ịhụ ndị ọma na-ege ntị na-aṅụ na ngwọ na mkpụrụ abịa ewo ndị be anyị ekene m ọnụ ọ dịrọ fecha fecha unu afụgonu na ọmụ na onye aṅụrụma na ebe a anyị abụọ anyị aghọọla ndị aṅụrụma biko ị nọ n'ụlọ ụfọdụ oyi
biko ka anyị mee n'ihe a ka anyị wee na-ata ịjụ ajụjụ a kịta anyị agaba njọ bulu kene ụzọ jụọ ka ife ga-eme ọ dị mma ihe m chọrọ ka ị gwa ndị ụlọ na-ene gị kịta na kedu otu ọkwanụ gị ka m na-ajụ ajụjụ ana m achọrọ m ịma na ndị na-ama afụfụ geenụ m nwa ntị nụnụ isi m na ha na-ene m amabụrụ m kịta ikwu ya kịta na-enyo ka mmanụ enyo na ka m jụọ ya bụ ajụjụ ekele nte o nwere nọ na windo mfe ya ka ọ na-enyo ọ nọ na windo na-enyo maka ndị agbata obi ya nwee onyonyo ọ dị mma igbo ndị ọma onwezi onye na-enyo ka njụzi aga afụgbago gị kịta na-ene m nnọọ na mkpụrụ anya maka inesi ike egwu kpọọ m ya bụ anya na-ene m anya ka njụọ gị ife nchọ ịjụgo ife nchọ ịjụgo tupu anyị anaba abụ otu unu ha wee bụrụ ndị na-akpa obodo anyị amụ biko kedu ife ilo na unu nwere ike ime ka ọ na-agawanye n'ihu kwụba na anyị ezigbo ụgwọ anyị na-eme unu na na-amụ ezigbo amụ agawa n'iru ama m ihe njekwa ife a maka ndị na-agụ egwu ife ya na ifu ego a na-apanye ndị a panye ya agba ego ka ha bịa gụọ egwu ị na-anụ n'ime ụgbọala gị egwu a bụkwa egwu ị na-anụ mgbe ị nọrọ n'ụlọ akwụkwọ ma ụlọ ọrụ isikwa ebe a pụọ ebe ọbụla ị ga-eba n'ime ụgbọala na-ebuga gị ebe ọbụla egwu a ka ị na-anụ itinye ihe onyonyo tv egwu a ka ị na-anụ n'ime ekwentị gị ị na-ejizi anụ egwu niile dị n'ụwa egwu a ka ị na-anụ ha pụtazie n'elu ebe a kpọrọ anyị ncha niile ka abịa mee ihe egwuregwu ha gụkwa egwu ahụ kwa ịrapalụ nnukwu ego nyefe anyị nwa mpụta ebe a kwuo ife ọbụla nkwucha kịta ewele ihe ọbụla ntachiri ya na-atachiri anyị anyị mpụta echi kwughalịa ife nkwu ebe a asị na m ada alụ ọrụ ya bụ na ife ị na-ekwu bụ na fe emezina ụnụ ogburu onwe ya si na mmadụ gburu ya ogburu onwe ya si na mmadụ gburu ya ya gburu onwe anyị nọ na ha na-egbu anyị na-egbu anyị maka ọ bụ enwe anyị gbuo onwe anyị n'eziokwu maka ndị na-eme ihe ịkpa ọchị ofu ife nna ayọ bụ ka anyị ncha niile burugodo ụzọ bịa jikọọ onwe anyị ọnụ bịakọọ ọnụ jikọọ aka zi oge dị ihe anụ a bụ ife anyị chọọ ife otu a ka anyị esi na-eme ife usoro a ka anyị ga na-eso anyị mee ya otu a agaba n'iru kịta ka ikwu n'okwu amazị m nke isi nọọsụ bute mputu nkwu ego mana ha ga na-ebutekwa nnukwu ego ịkwụsịrị aka ga-asị na onwere ife ọzọ ị chọrọ na-eme ụnụ nọọsụ ego agalago m ọnụ ya bụ ife ị nwere ikwu maka ndị otu unu bụ na ị galago ọnụ agalara m ọnụ otu maka onwe ndị nke mụ na enwe ike ka a na-eme ife akịta asị na agha akpọ m apụta maka ntinye agalago m ọnụ asị mba kpọkenenụ buru n'ụzọ kpọọ ya biko nnu na nwụrụ buru n'ụzọ kpọọ dị anyị amalụzia ka eji eme ya ọ dị mma taa bụ taa ụmụnne m na ụmụnna m eji m n'aka na unu nwetara onwe unu ọfụma taa unu afụgodo ya onye mụ na ya nọ ọṅụ mmanya mụ na ya gha na-aṅụzi ya bụ mmanya ọ na-egbuzi anyị egbu biko nwanne m mana ife ọ na-ekwu bụ na kafara wee bụrụ ndị otu ọ sị ịdị n'otu amaka na unu chịkọọ onwe unu ọnụ otu unu ra wee na-akpa anyị amụ chịkọọ n'onwe unu ọnụ
maka na ndị be anyị si na anyụkọ mamịrị ọnụ ọgbọ ọfụfụ ọgwụsigo ka ọra m n'ọnụ ka emesịa nụ. Okemba, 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 I would love to introduce Igbo kwenwe, Igbo kweswenwe, Igbo kweswenwe, Igbo ndemche manu, Igbo ndemche jemba, eziokwu Igbo makanwe. Sino muwanya muru n'ọdịda anyanwụ, Igbo Okemba, chai enwega atụe, nwanne enwega atụe, ịnọ n'elu ụwa lee, ị ga-amata na nwa afọ Igbo bụ agụ